Osote aka na-achị Anambra State Dr. Ibezim ma kpọkuola ndị otu ndọrọndọrọ All Progressive Grand Alliance niile bụ APGA na ịchafụ bekee ka ha nwewanye ịdịkọ n'otu n'etiti onwe ha ma kwudosi ike n'imejupụta ihe bụ obumnobi otu ndọrọndọrọ ahụ nwekọrọ ọnụ iji mee ka otu ha na-azata aha ya n'obodo Naijiria. Osote Govano kpọrọ okwu a ka ọ nọ na-ekwu okwu na nzukọ ndị eji okwu ha agba izu n'otu ndọrọndọrọ ahụ n'Awka South mere na N'ibo dị na kansụl Awka South na Anambra steeti ya. Onye nta aka anyị n'obu gọọmenti Emmanuel Okonkwo ga-akọlụ gị akụkọ n'isi. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye lụtụrụ aka mkpa ọ dị ndị otu APGA ijikọ aka ọnụ n'ịchụso ebumnobi ya bụ otu ndọrọndọrọ ọchịchị APGA kwupụtara mkpa ọ dị na ndị ndu pati ahụ n'ogogo ọbụla ga-amụta ịmakudo udo iji wee weta agamniru nke ya bụ otu ndọrọndọrọ ọchịchị. Dọkịnta Ibezim kpọkụziri ndị ọchịchị niile nke ya bụ otu ndọrọndọrọ ọchịchị APGA ka ha bụ ndị ga-agbanyesi ike ime ya kwesịrị ime oge ọbụla, ebe ọ chetara ha na ha kwesịrị ịbụ ndị ga-akwudo n'ụkpụrụ niile iji wee mee ka ya bụ otu ndọrọndọrọ ọchịchị na-aga n'iru otu o kwesịrị. N'okwu nke ya, onye ji ọkwa steeti deputy chairman nke ya bụ otu APGA na steeti a bụ Chief Tony Omeligwe Ele kwupụtara na ndị ndu otu APGA n'oge ugbu a dị nnọọ njikere ịchịkọba ihe ndọrọndọrọ ọchịchị nke ya bụ otu APGA na steeti a na-enweghị nsogbu ọbụla, ma kwue na ndị ndu ahụ akwadogori ịhụ na enwere ihe nrọpụta gara otu o si atụ anya n'aka ha, ma kwue na ndị ha na-achọ ịrọpụta ga-abụ naanị ndị tozuru oke nwekwuru mkpebi ijikọ aka ọnụ ha na gọvanọ steeti a bụ Chukwuma Soludo n'aka nke ya. Onye ji ọkwa chairman nke 2023 APGA Congress Committee Chief Obi Nwankwọ kweziri nkwa na agaghị enwe ihe magomago ọbụla na ya bụ ihe nrọpụta ndị ndu otu ahụ a ga-emerube n'oge na-abịa abịa, ebe ọ kpọkụziri ndị chairman otu APGA na wọd niile dị na steeti a ka ha bụ ndị ga-agbanyesi ike ime ha kwesịrị ime ka e wee ghara inwe nsogbu n'oge ya bụ ihe mmemme a ga-emerube. N'okwu ha dị iche iche, onye na-anọchite anya Awka South 2 n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Chukwuma Okoye ya nakwazi onye ji okwu ya agba izu n'ihe gbasara otu APGA na mpaghara Awka South na Ward 1 bụ High Chief Emeka Okonkwo kọwara nnọọ ya bụ ihe mmemme dịka nke pụrụ iche na nke gara otu o kwesịrị ịga, ebe ha kọwaziri otu APGA dịka otu eji udo na ịdị n'otu wee mara. N'aka nke ha, ndị ọzọ eji okwu agba izu n'ihe gbasara otu APGA na mpaghara Awka South bụ Chief Chukwuemeka Ojiako ya nakwazi ogbo ya Prince Ikechukwu ndị Igwe kwupụtara nnọọ mkpa ọ dị ndị ndu otu APGA na steeti a ịgbanyesi ike hụ na ndị a ga-arọpụta iwere ọkwa ọchịchị ya bụ otu APGA na steeti a ga-abụ nnọọ ndị nwere ike ibugo ya bụ otu APGA n'ogogo dị elu ma mee ka ọ gaa n'iru karịa ka ọ na-aga ugbu a. Site na N'ibo nke dị n'okpuru kansụl Awka South, abụ m Emmanuel Okonkwo.